Amoosu a ifuru na-enye ụfọdụ ndị mmadụ nsogbu, ya bụ eje ha na n'afa asị gị na amoosu na-enye gị nsogbu. Amoosu tata, amoosu echi niile, amoosu nwanne echi, a na-afụ sọsọ amoosu. Ụfọdụ bụkwanụ mmụọ ha jegolu na ya jee kpeelu maọbụ kwe nkwa na ya bụ ife na-enye gị nsogbu maọbụ na-ata gị amoosu. Mmụọ ijelu na ya jee kpee mana ịmahọ, mmụọ ijelu na ya jee kwe nkwa mana ịmahọ, ebe ị na-ejegharị na-achọ ntọhapụ n'agbụ, ebe ị na-ejegharị na-achọ ụzọ ga-esi mepee elu gị, ebe ị ga-ejegharị ebe ị na-ejegharị na-achọ ụzọ ị ga-esi wee bute ike. Ọ ya bụkwa na amoosu na-enye gị nsogbu n'ụbọchị taa mana ịmahọ. Tupu anyị agaba n'ihu, Ada ndị gboo bụ afa m, eji m mmiri na okwu ọnụ na ife dịka chi si kee ya weru na-azọ ndụ. Nyelu m aka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya ma zọnyere m ụkwụ na ngalaba okwu. Ọtụtụ ndị na-ebe akwa amoosu n'ụbọchị taa, taata ị na-ebe akwa amoosu, echi ị na-ebe akwa amoosu, ịlụkọtago ọrụ amoosu, ike iji alụ ọrụ amoosu agwụgo gị. Ife ị na-ebezi n'akwa abụ amoosu ọha agwụ agwụ, maọbụ ị na-asị na enwezi ọ na-enwe ezi dibịa nwere ike ịlụta alụgo ọrụ amoosu a. Ama nlụtakwu ya ma ọ bụrụ na mmụọ ijeru na ya jee kpee ekpere. Maka ọ na-abụ a na-asị ndị mmadụ welu nwayọọ ka isi ejegharị na mmụọ obodo dị iche iche, welu nwayọọ ka isi ejegharị na mmụọ dị iche iche na ịmahọ ntọ na ana ha jee na-ekwe nkwa. Abịa sị gị gị bịa kwee nkwa na mmụọ dị etu a na ọ ya ebunye gị ike, bịa kwee nkwa na mmụọ dị etu a na ọ ga-emepelu gị ụzọ, na enwere mmụọ dọbalụ na bie na ịbịa hakwa kwucha okwu kwe nkwa na mmụọ ahụ na mmụọ ahụ ga-emeghelu gị ụzọ, na enwere ike o jere bute, na enwere mmụọ o jere n'obodo dị etu a jee bute, na ịbịa hakwa na ya bịa kwuo okwu kwe nkwa na ya na enweghịzikwa na nsogbu gị niile agwụna. Ịgbalụ jebe, maka na ife ibu n'obi ife ibu n'obi dị iche n'ife a na-ekwu okwu ya. Ka o si ka njọ na ijebe hakwa isi na imewego omenala, ọ bụrụ omenala ka ị na-eme, ị na-eme ife uche gị gwara gị, na-eme ife sọrọ gị, nke uche aka gị ka ị na-eme. Ịlụzie ije ijeru na mmụọ nke a tata, ije kwe nkwa, echi niile si na mmụọ enwere ife ọ na-alụ. Nwanne echi ije obodo ọzọ, ijekwa jee kwe nkwa, nwanne echi ahụ isi na o nwere ife nke a na-alụ. Ijegidogo ijego ebe karịrị 5, 6, 7, 8, 9, 10 sọsọ n'isi gị, sọsọ ngị nwa. Echi niile isi ee na ọ bara uru ije mee nkwa ahụ ikwere ebe ahụ, maka na mmụọ ahụ enwere ife ọ na-alụ. Ka m gwagodego eziokwu, ife ahụ ijeru na ejekwe nkwa ahụ abụrọ mmụọ. Ife ahụ bụ ife mmadụ jeru na mba jee bute, ọ bụrụ mmụọ ọdịnala Igbo ka ọ bụ. Ịmarọ ka mmụọ ahụ si, ịmarọ ka ya bụ ife si alụ ọrụ, maka na ịba gị mmụọ mmụọ ka ọ bụ, ọ ife ịkpọrọ ya ka ọ ya aza gị. Ịmarọ ka o si alụ ọrụ. Okwu ọnụ ọbụla i kwupụrụ n'ihu ya, ma ọ lụrụ ma ọ lụghọ, jekwa ka ije mee ife ahụ gị na ya na-abụ kwuru na nkwa. Maka na ọ kpatalụ nkụ ahụhụ siri ngwere bịalụ ya ụgwọ. Ọ gị nwa bụ onye kpatalụ nkụ ahụhụ, maka na ife ahụ abụghọ mmụọ ọdịnala. Ife ahụ bụ ife onye deberie na be gwara ya merie ya ka ọ na-eme ya. Echi niile ezi onye ahụ ikwelu nkwa ahụ chee gị ọfụghọ gị nwanne echi, o jee n'ihu ebe ahụ ọ sị ka ife dị etu a mere gị, ya bụ ife ataba gị amoosu. Echi niile si na amoosu na-ata gị, ife chi efu na n'igwe ị na-alụ ọrụ amoosu. Ịlụcha isi na dib na onwezi onye ma ka esi na inwezi na-elukọta n'ọrụ amoosu na aha na onwezi onye ma ka esi alụ ọrụ amoosu kịta. Si pụtara onye ọbụla ejezina na onwezi onye ma ka esi onwere okwu ọrụ amoosu ọbụla alụlụ gị ga-anapụta gị n'ụdị ife ahụ. Ị ga-eje jee mezuo nkwa ahụ ikwelu, maka na ife iji ọnụ gị wee kwute ka ị na-ekwukwu ya bụ ife ịzọdoro ụkwụ na ana welu na-ekwu ya. Onwere ọrụ amoosu ọbụla alụlụ gị ga-eme gịnị ga-atọhapụ ya bụ ife. Jee, maka na gị kpatalụ nkụ ahụhụ, ngị nwasị ngwere bịalụ gị ụgwọ. Jee ịmara ife gị na ndị a kwuru ije na-eme ya. Echi niile ịkpọ onye a n'ekwentị, echi niile ịkpọ onye a n'ekwentị, isi ha na onye ị na-alụọ na n'ọlụtahọ, isi na ife ị na-eme ahazi aga aga, ma ọ bụ isi na oke mgbe ị mere ife dị etu a ka ife niile ji wee ghasasịbalụ gị. Ịmalụkwa ebe ahụ ibidolu, ijekwa ebe ahụ jee bie ije gị. Maka na ọ na-abụ a na-agwụ ndị mmadụ ejegharịzina na ọtụtụ ife ị na-afụ abụrụ mmụọ ọdịnala Igbo. Ọtụtụ ife ị na-afụ bụ ife ebutere ebute. Ịmarọkwanụ ka esi wee debe ya bụ ife, ịmarọ ntọala, ịmarọ iwu e nyere ife ahụ. Mana maka na ị na-achọ ka ibute ike ata ata na echi, iwere ụkwụ wee dọbatara onwe gị okwu na ụka. Ka ọha m otu anọ na Ada ndị gboo bụ afa m. Nyere m aka tụsa ozi a, pinye aka na akara ịfụnanya ma zọnyere m ụkwụ na ngalaba okwu. Nkecha nke zọnye ụkwụ na ngalaba okwu, maka na o nwere ka ọ bụrụ okwu ahụ ikwuru ka onye ọzọ ga-afụ, ọ baalụ ya uru. Ka emesịanụ.